ala si na ọ bụrụ ala na-apụ ga-egbuti ya nọ njinji na ntamụ dị na ya. Okilikili ka a na-agụ Ugose ada adị elu. Onye ala ji wee sị gị na ya ma ngwakwa na onye ji mma wee gaa ya azụ wee lu mgbe ya chọrọ isi ya achọ. Dịkwasị n'ọma ide eji agwa ala. Gbalụkwa amalụ na isi mpi dị na akpa mpi. Uluchukwu tere agụ ewere okpucha. Mgbe gburu o nwere ozi ọzọ mara ọtụtụ mmadụ ya akpa nwunye ya? Mba. Magana iwe ọsọ otu ya mawa ọzara na nwa ọgọ arapija gara si ya kelee. Mmanwụ jere kwuru ka a jụọ ya echekwa ọzọ ọ sị ka ya nagodo nke ya jere eche. Oke soro ngwere ma mmiri ọkọ ngwere ọmatụ oke. Onye ọbụla gbara ọgụbe ngwere bụ mgbe ọbụla si agbata na ọ dọkịta n'elu. Osisi pụtara igwe ede egwu ụgbọ. Mgbe na-ajụ gị o nwere ebe ọbụla egbula aja ngwere na-anọ na ya? Unu amago ada amagolo ọnụgbọ. Ngwere wee sị gị na ya si n'elu daa n'ala onye ajaghị ya mma ya ajụ onwe ya mma. Osisi ọbụla dachiri ụzọ na anala afa mma. Ọ dịkwarụla ngwere mma ọ gbala ịtọ enye nwunye ya ọmụgwọ. A na-ele agadi anya n'ọnụ ọ dịka o jiri ya wee nwụọla. Ana m asị agadi nwaanyị na-echi okwu ị maala ebe o si eku ume. Onye bụ mmadụ gosiri ibe na aka ya gwa gbọ bite. Ana m emere onye isi ukwu ebere ọdụm ga-akwali ya okwu. Ọgwa nwatakịrị nke na-ebute tinye oche ihe arụsị na mafia na-etu ndị mmụọ. Ọ ga-emalụkwa na nwa oriri ju afọ ọdụbe egwu ala nna ya. Ofeke mụta ịta azụ osisi azụ n'ime ọfịa. Ka isi wee kwuru na ofeke mụta ịta azụ ite agụ n'ime ọfịa ka nsị agwụkwa gị na nkịta nyere akpa nsị agwụ n'ọfịa. Nkịta so eziri ozi goteli oche weretezili ego na ntụpụ amagoli arụ. Ị ka na-ekwu okwu nkịta mana onye na-elu nkịta gote enwe ihe ntụpụ ka nọ di ya. Bụ ntị chiri ya. Ofu okwu a ka m na-agwa gị na onye chịpụta ezi ya ọ dị ọcha ọ dara akwụ ka ọ ka ezi esi adị. Ka ndị atụ jee n'ọrụ ka ọfọ. Ọ chọrọ nwunye dị ebi n'ọnụ si enye mmanụ ka ọ taa akwụ. Ka mgbapụla na asịọ ya ọkụ maka na akaba ka esiri nri abalị ọbụla nkwanye. Onye a bụrụ okwu nri ọ kwaghị aka na abụọ onye nwe nri ọ ga-asazi arụ